Okwulora na-ekwu anọ m na live video kịta maka agwa m ndị mmadụ na ndị ji ga arapụgo gị na ịnatago n'ụlọ ọkwa eziokwu ụmụaka ga-agba ọsọ ọsị m ụmụaka ha wole go stand elebe ụmụaka mo ego stand people are moving people know us I know they hide my okay my way kidnapper share my TikTok account share my WhatsApp account share my WhatsApp number. Ndewonu ụmụnne m ndị Igbo ndị ọma njem ọnụ ekelekwa m unu ebe nsi ewetara unu ozi a bụ n'ụlọ ozi ndị sim.ha asịrị FM aka m bụkwa nwanne gị nwoke 042 Solex onye akụkọ ụwa. Ihe onyonyo ị ga-enyo anya na ya ebe a bụ ozi gbasara otu ihe onyonyo anyị wetaburu unu ebe a mkpụrụ ụbọchị ole na ole gara aga bụ ihe onyonyo nke nwanne anyị nwoke bụ Maazị Oko Emmanuel Onyeka nke anyị niile ma dịka Okwulora ndị Igbo zipụtara bụ ebe ọ nọrọ wee sị na ya gara obodo ụmụaka nke nọ na steeti Imo ịga nye aka n'ahụ otu nwata nwoke a ị na-ahụ n'iru ihe onyonyo a onye nke ahụ na-adịghị. Ọ gara itiku ndị Igbo ka a tụọrọ ya ego ọ ga-eji wezụọ onwe ya. O wee gacha ebe ahụ wee pụtawa sị na mgbe ọ na-apụta o si na ya bụ obodo ụmụaka apụta na o nwere ndị ntọ tọrọ ya ebe ahụ wee buru ya baa n'ime ọhịa. Ya bụ ihe onyonyo fegharịrị nke ukwuu wee butekwanụ nkwumuche onye dị iche iche. Ọtụtụ ndị mmadụ karịsịa ndị obodo ụmụaka na ọtụtụ obodo ndị ọzọ ndị gbara ya gburugburu were iwe maka ya bụ ihe onyonyo. Ụfọdụ n'ime ha si na Okwulora ekwubeghị eziokwu na ọtụtụ ihe o kwuru na ya bụ ihe onyonyo anaghị eme n'obodo ụmụaka, ebe ọtụtụ ndị mmadụ ndị ọzọ sikwanụ na ha amarala na o teela aka ha ma na obodo ụmụaka na anaghị aga ya aga. Ma dịka ya bụ ihe onyonyo na-efegharị, dịka ya bụ okwu na-akpọtụ, o nwere otu nkata nke m nwetara bụ nkata gara n'etiti nwanne anyị nwoke bụ Maazị Franklin Awuzie bụ onye ahụ bụ ya nwa bụ onye kpọrọ Okwulora wee gwa ya maka nwata nwoke ahụ onye o ji maka ya wee gaa obodo ụmụaka. Ma ya bụ Franklin Awuzie bụkwanụ otu onye nke ọtụtụ n'ime anyị makwa ama n'iru akwụkwọ efere mba ụwa maka na ọ bụ onye na-etinyekarị ọnụ n'okwu ma abịa n'ihe gbasara ndị be anyị, karịsịa ebe ọ nọ wee gbasa ụmụ ikorobịa. Ma ihe onyonyo anyị ga-enyo anya na ya makwanụ nkata anyị ga-egere ebe a bụ nkata gara n'etiti ya bụ Maazị Franklin Awuzie onye obodo ụmụaka na onye isi ndị ahụ bụ ndị oji egbe ahụ ndị Okwulora kwuru na ha tọrọ ya n'obodo ụmụaka. Dịka ya bụ ihe onyonyo na-efegharị ka ya bụ okwu na-akpọtụ, ka onye isi ha bụ ndị Okwulora si na ha tọrọ ya kpọrọ nwanne anyị nwoke ahụ bụ Franklin Awuzie wee na-agwa ya si ya na ọ nụrụ na ọ bụ gị bụ onye Okwulora ji maka ya wee mata nwata nwoke ahụ abịara ịtụrụ ego na obodo ụmụaka, na ọ pụtara na gị na Okwulora bụ enyi. Mana lekwa ihe mere na ọ bụghị otu ahụ Okwulora si wee kwuo ya ka ya bụ ihe si wee mee. Dịka o siri wee kwuo, ọ sị na ha abụghị ndị ntọ ma nweghịkwanụ ọtụtụ ọbụla a tọrọ Okwulora. Ọ sị na nke mbụ bụ na ha bụ ndị agha na-achọ nnwere onwe Biafra, na ha abụghị ndị ntọ. Wee sịkwanụ na ka ihe gbasara Okwulora si wee gbasa ha ụbọchị ahụ bụ na Okwulora bụ ụgbọala Toyota Tacoma bụ nke yitere nke ndị ọrụ agha makwanụ ndị ọrụ nchekwa dị iche iche n'obodo Naijiria na-eji abata n'ime obodo wee na-alụso ha ọgụ mgbe ụfọdụ. O wee sị na dịka ụmụ nga ya ma ọ bụrụ ndị steeti Imo, dịka ụmụbe ya hụrụ ụgbọala Okwulora ahụ, ha wee sị na ha atụkwasị ụdị ụgbọala ahụ obi ịbata na ogbe ha. Ha wee sịnụ ka ha mara onye bụ ụgbọala wee rute, o wee bụrụ na ọ bụ Okwulora. Ya bụ akụkọ toro ogologo ma ọ gaghị aka mma ka ọ bụrụ na ọnụ m ka unu si wee nụ ya, ma ogologo okwu anaghị adịcha mmanụ ka mgbede nke ịmakwa ọfụma. Ya mere ọ ga-aka mma ka iburu oche gị kpudobe nso ma nọrọ ala ka anyị gere ya bụ nkata nke si n'ọnụ ụmụnna ya abụọ ndị a wee pụta. Ka m pụtakwanụ. My brother, good morning. Good morning. Yeah, onye gị na-ekwu Mr. Fine Man, fine boy. Are you Mr. Franklin by name? Yes.
Okay. There's someone that sent me your number. Let me speak my language. I'm Igbo guy. And when you send your line. And I would like this thing I'm telling you should be recorded. You can put it in record because it's important. Okay. Yeah. If you put it in record, you let me know. If your phone is being recorded, just let me know. It's a good man. Ask him, I'm a like if you're not going to keep here in record with reason. Okay. Hold on, let me record it now. Okay. Hold on, my brother. Be recorded. Okay, my brother. Yeah, I got it as being recorded. Okay. Yeah. Mr. Fine Boy. That is what is it Omero or something like that? Is madam. Okay. Yeah. One of the commander. When I show you, I'm one fine man. Not if you understand what I'm saying. Okay. Yeah. Because this is what I'm hearing now. Something like that. Okay. Yeah, because that's I wanted to debunk this now. I know how I got your line because I'm not going to contact Imo State. Yes. Yeah, so come direct to the point. The day there is security in this side. Everybody know that and we're better man in Nigeria. Yeah. Okay. Yeah. We're better man. This guy na Okwulora Daruru Oeba Umuaka. Yeah, he came to Umuaka because when he came, Obu Hilos and our security is any security personnel Ibu Hilos about Oluku so tangible and Oluku somehow suspicious, you know. Okay. In the process, my boys not coming that then when some Hilos Obiaga this side. We're thinking that maybe all those people coming to attack, Abraham attack. You know, but the Hilos on the information we have is the only one is the one Hilos. Master, but all that there were email attack. They can't easily use one Hilos. Then we'll use more. The Hilos when they come is a more tanker. How many Hilos I will few, but a more tanker will be like 20, 30, or 15. Okay. That's okay. Maybe before any other fire, I think I name innocent people. Something happened to them. That's okay. Let them first check very well. That whether okay. The information we have that no one and not go standard. And I'm sure this guy, you know, after a hold with this guy, that's all Okwulora by name, no moment to others. They say now forward the name for me. I'm say let me follow this guy online. I'm this guy. Happen here. Actually, me money come matter more the person now. Okay, I was like 30 minutes because what happened me? Abraham time. I went like 30 or 35 minutes because such as too close. You know, boy, if you are saying a nigga, I'm going to take him conversation here. Yeah. You know, after everything, I went conversation. I say, Mr. Okwulora, like him, that's okay. Major, anyone, yeah, one person when you work, you want that chile, yeah, who's so with one guy like that, but there are 3 numbers, yeah. Not all the guys, yeah, for like me, yes, money, we talk very well. And what we catch you, if I'm fine, you catch this guy, if I'm choga in this planet, whatever, because I'm 100% sure for this. I'm saying that's it. I'm fine way to get your number. I'm how what it takes to get your number. Yeah, I was a mother magazine. She ketana. This guy again. You know, who this guy? Money could chame her address. So much fine. My boy, all those guys. And when he no, I see Muhuji Mote and some of him phone. That's and some passports. Marcia, my go and say, well then everything belongs to this guy and hand this guy over. In my presence there, I didn't left. Maybe motor just park here. Okay. With a phone near. It's a 12 phone. 1 iPhone, Samsung, and 1 Redmi. So when they call young so one phone, and you only got young so 2 phone here. Master Len Hall on young that's motor here. That is Takuma or something like that. 1 Takuma. Yeah. That's okay. Boone Hill going to be. So he also be. My is the matter there for say I'm going to what game anyone. I'm the one that said this. You man game anyone, game anyone. Yeah, say master if 1 bag of rice of an goal. This is what I is. That's him. Why who check in account here? I will have to do it. Master, no, me on that duress. No, my man, you couldn't carry him or them. I can't try that option. Or yes, I went to him, you're free to go.
ya sị m na ọ ga-enye anyị eji ọnụ na eji na-ede ọ nọkwa na nga m nọ ọ ga-enye m 500,000 naira mkpue si na ọwụ it's not 500,000 na m chọkwa echi ma hụkwara ya ka m mụ n'ụzọ ebe mmadụ gbue m ebe mmadụkwa ndị ahụ ihe m na-achọ ya so emepere na so ga 500,000 naira masị fine and it talk the 500,000 na masị oke m nga m na ihe o kwuru na ọsọ ga 500,000 naira onye ọbụla mere mpụwa ahịa mee ihe ọzọ na-awụ ihe niile dị ha mahazi ama ha it is na ama ha otu na because we are into law here mapụ ma driver out reaching the next day that my boy abịa kem hand aka sị m ọga na hụzi 400,000 naira adịga nyere mas ijili nganga kuchi 100,000 naira this is what I said she just like kuchi 100,000 naira chango 400,000 naira mas okay afa ya sị m onye POS na who usuru 11,000 naira. That's only POS. Are you hearing me? I'm not getting it. No POS is 11,000. That's only POS. Now who use 11,000 naira? G with there. Must okay, fine. 11,000 charges were too much. Yes, now my go na so this is what that my boy told me. Then you know it's me 389,000. Must if I present I got such money. No. I use my own money, make it 11,000, I complete it on 400,000 naira. Even by my inside, we now have some calls that we have some expenses reaching almost 1.5 million naira expenses. And I called my boss, okay, to help me transfer 1.1 million. Can make go this guy in here 400,000 naira. Can just solve that problem in here. I got me send them the money. May we go this guy in a rubbish with 400,000. But what I wanted to let you know is that now this guy, what he told me in face, not getting is 500,000 naira. But to prove this thing, naturally find out the POS made this thing now. Come here, let me print alarm out. Let me confirm what this guy is saying. And you print it out. I'm a talk away. Maybe I will send you my WhatsApp number. Send this for you. And this is okay. My old kidnapper. Nye moto ye. Nye phone ye. When you kidnapper, you catch him here. Or why should this guy nam or inside the barrack or whatever or inside camp? Chuko Kabiama ala megidem. This guy, I don't know so here, man. He may be a hall. People crowd is there. I don't know bad. Umaka Gaboso. Don't say Umaka how will a ghost stand. A little Umaka will a ghost stand. People are moving. People know us. I know they hide my okay. My way kidnapper. Share my TikTok account. Share my WhatsApp account. Share my WhatsApp number. When you also message, mas okay. I am number. I am number. So far that I'm calling this guy, is not picking my call. And I will make a video with name here. Even now, Oge after this thing now. Maybe if I have the WhatsApp number, when I'm making the video, I'll call you. I collected the okay, my way kidnapper. Now number. Yeah, Lawa. This guy got latchy back. Says, Umaka will go stand. No, but they be kidnapped. Why? Oh, what's all this guy? Now 500,000 naira cost sendre. Ala me give them. But yeah, 500,000. Yeah, maybe Alomaka got to you. Okay, Huma. I'm trying to call it security network in Enugu State. The information will not Enugu, but my boss didn't have to go there. Let's find this thing finished. If I wanted to call my people. Okay, my brother, I want to go you do kita can transform your path. Imana that Okwulora bo my friend and here meaning met you yeah but the third time now. Na apota Okwulora ko help umaka. Yeah, many fundraising. My brother, I hardly I'm an Aka son, but I hardly come home. Yeah. And I love that community to a point that now I'm a blogger. I know. Franklin. During the time but all on a page, or cannot dear. He just type Franklin over. He got that now. If promote to give them over festival and the madana demo culture behenka. So to tell you how much I love my village. And Obuna I will not promote my cash. I get not what on your fundraising. You understand? Now, I can't that now. You know, Jerica, some people be safe, how be there. It was a joke every mile. Yanji Bapa that now we are that was in the night. Ka Ima only do promadija. Ona Oge Ahag de Rugal. So I was worried because I was on Facebook now. I share that live broadcast. So when Okwulora was online, I wanted to call Okwulora. Because they're supposed to sleep in on that day. Was a number adaga.
so ke jegburu m na ndị worry na-agagharị agagharịgidere m ihe ahụ with my friend ọsị nke amụda say that na ama ihe mezi nọmba Okwulora ma nke friend ejide aga ya sị m oke na m ka amụda so ọ na-eweta aka ebe maybe ebe 8 or 9 o'clock there about amara m if I'm not mistaken nweta message from him that he was kidnapped. Okay, wait. Ịkpọ ele m ọ gwara sọ daruo ebe a enwe m chọrọ ịjụ. Ọgwara m Okay, ekidnap ya. Ekidnap Okwulora, ele ma gịnị anwetezi call. Okay, na-ege ntị na I watch your post the screenshot of my conversation. I'm a very transparent somebody. Yeah. Do you understand me? And even and do my for that now. The chat of where Okwulora told me that he was kidnapped, I posted it. Yeah. Do you understand me? Yeah. So to tell you that I was just worried about him. I don't know the situation. I'm not the kidnapper, but if I go kill you, bro, mother, only if somewhere, go get that na a kidnap. My brother, you know that you never feel okay. Yeah. You understand me? My brother, my brother was. So if you have a program, so you I want to tell you. Okay, Okwulora is not being kidnapped. Okay. Okwulora is not being kidnapped. We saw Okwulora. Okay. Oh yeah. I personally introduced myself. Who am I? To Okwulora. Okay. Just send this year my my way a kidnapper. Share my TikTok account. Okay. After when I met you will speak same number. I must have map. For a kidnap Okwulora that they release it that day. Check no nwune. Nwa we say nwune le hige me na anyị. O mu negele hige me. Na ho na refa mma. Nye hu na refa mma nwune. Yes, we talk as brother you do me and one play you. Na we sharp put na mmiri no there. Ya bia close to me. Nye we ma mu this video we. You watch me mokurie. The next day na ga pick one that guy out to the street. Smart one na ha otan that guy. Come to that guy say because he was there because that's one of my boys say my boy say now me one guy who matter in here there you go umuaka on the way going yeah one this guy na uchi netere mu we I make video call with that guy say anwune ya aza I make map ya ja ya mshi anwune this guy le onye ekuru ma for my boy this video that guy watch Okwulora hu me na ha dem akwa hu jo no shi oge 500,000 na hu jo no so ge ma si ya le hu na na shiri ya ego ni no nwere also anyị that's anyị nwere ihe ga-eme content creator ba ọ chọrọ inwe raise fund anyị awọ ndị oge raise me fund m ga-aga na chọpụta ahụ si na 500,000 na Okwulora imepe ọnụ chọ ga-enye yi ọga eshi ọ bụ eno ihe anything about me national onye ọjọọ ka gị na-amịga ihe ebe mmadụ gwe m ya wụ ihe ngwa ike gị agagide chọpụtasị ihe ngwa gị na-eme ebe asị na ya ebe na ebe ochie bịa otu na-azọ my freedom marịkpa ndụ ahịa ya I'm just telling you, check is him to find the way to get your number because I am the comment he make and then one game actually one game na chakwa na one goes something that it trash that Okwulora akuru achọkwa one ka mụ na dige ekwe that's how everything is imere ọfụma kpọọ m nwanne because ịma na asa akọrọ egero do you understand me akọrọ egoro n'ihe nọ dị ebe biko Okwulora get to bank na ya ga print ego la na that day na that also tax test ya ga print na ya pụta sile ego le print account that day ya kpọkwalụ ndị na ego tụọ ha ma ndị ọ na-amụ ego daga jụrụ ya ha satụla ha ego enweghị ọzọ na ya cha fine but ọ ka mma ka ikpe Okwulora jụ achị enweghị mere ememe ndị na-anụ ego why can't okay gị nwa send your people or without ayoma ọwa ya ma je jụọ ndị Okwulora tụla ego ememe ndị na-anụ ego ndị ahụ shi na ahụ ndị na-anụ 5 naira achawa nwanne machine Okwulora kwuru ewe eziokwu enwe onye na na 5 ibi Okwulora Chineke biko why Okwulora ọ ga-am na hapụ Okwulora aga dị ya even ahụ m ọsọ nkwa ka o kwuru something let him go ọsọ nkwa that ihe ọ tụrụ washi o na na ego niile o nwere ihe nọ dị bụ Okwulora biko ọ na-enwe ebe o mejọ biko a na-asị gị biko gbaghara biko my brother ebe o mejọrọ let me be honest with you ebe o mejọrọ na-awụ dan na-emu yuzu ụmụaka ha wọle ego stand tem to ụmụaka whatever na-emu ụmụaka ego stand jọkwara side ebe ihu minume jọkwara ego lekwa aka let me just I want to hit a point for you because I'm sitting igeti online jụọ ya ego la na that day ya ga bank na ọ ya take phone ya weta the alert ịghọtara ya jụọ ego la na that day upon that nna jụọ ele ebe ya hụ n'ume
You know, to go now to bring that thing down. Wake away Zoku. No, yeah, Jackass will in that 500,000 naira. This is only my own. This is only my problem. If not, even if we got our freedom tomorrow, I will sit everything on my boss table. I really mean it. Oh, what okay, I propaganda, everything will not even trash it. And I get the bunker, but I won't now. Social media, I'm sharing everybody being social media. I have contact, same with contact creators, same with many people. I have connections. Because calm or down. Ka ga gbanye ọka ịma na ọ dịrọ mma ote iwe na-ewe gị kịta na aghọtago m because ọ dị m ka maybe iwe na-ewe gị based on that na ihe okwu abụrụ ihe meenụ and ya na onwe ekwe ịma na abịam at a point abịam dị confused ma mgbe a sị na kidnap at a point I called him for the second time sie nwanne ka ebe pikiri gị ihe a ọ repeat kwe that na he was kidnapped in ụmụaka which I was a little bit confused, even to a point also that na that guy one Charlie, I think Charlie that now they also came and pick him. He was I didn't pose that thing again. You know what I mean? Kidnapping na ya go dey mo phone. Na say kidnap from man. Maybe go ya motie near all him belongings. Na go men. Yes. Takuma. Na wa ihe ogwa confused. Maybe na kita ka ngota you imagine this guy akoro egero. Okay, now I'm very, very happy. Matter how happy I am because sometimes on Abu it's showing with the fact, a balance here the thing. And we cook it and I'm picking it. And for the fact that in the peak here, I will talk to him. I want mother nobody has monopoly of wisdom. One guy na Juwa hapo Juwa ya muso bia all those presidents obe. Aga bank we so because there was everything happened in the present. Okay. Onye chi me just rofu friend anya mmanya. Ngwanu ka anyị kwanya n'ihe onyonyo nke ọzọ. Please my voice. Okwulora egole ka o mebe. All of them are there. Also na akpa ebe ọhụrụ kemgbe ahụ. Ka m pụtakwanụ. Everyone, good morning, good afternoon, and a very good evening. Just a quick update. In any funeral, look, I'm tired. And they check people on your BP mode very high. Makodifa memo one no nyembe before. In any February in line. Eba case where Tinika Bagata Morgan drip chifo. I managed to wake up now. And the Peruno the tremendous. It was everything. One of the no know why fune you go be no majority be everything. Imandikure gusi no onye nwe mmadu ko onye nwere ego. So I want to make a video we can make a live video for the next 1 month or so because I need to balance myself mentally. If I got through my head also chineke kusuni nkenda hama. Personally I'm going through a lot. And when one man no South Africa, I've not spoken to him before, I don't know him. His name is Charles Awuzie. Only 4 days, I came 2 months ago. I was somewhere near water lot 1,000, 2,000, 500, 200. Now just on Kebe Goni na Siabia. Mbeze na Facebook, Fife Charles Awuzie de Makam. Anya Mirijumanya. I was excited and overjoyed because somebody, Mamaru Nyobo, I don't know him, the internet was able to analyze my life. What I'm going through and all that. Chineke kele derea. Elu yesterday morning, unu mana kidnap Uncle Chinecherem. Uncle Chinecherem bụ ike chukwuchasa Obinna. Onye eji account ya wee tu ego. Those people kidnap kwara ya. Ha bịa na bịa buru ya buje na their camp. Ime unu na anụ camp unu chọọ na-egwuregwu. Enwe camp. Enwere ọgwụ. Enwe arms and ammunition. Enwere ude egbe adịrọ there. Enwere ude ha drug adị there. Camp back able man just I know him n'abalị I TM drip. Somebody kpọọ m na WhatsApp ọ bụrụ Ikechukwu ahụ. Uncle Chinecherem. Ọ sị m na release gị ya na those people release gị ya. Nsi aka oge unu na-eje Abuja. Funny thing bụ na ọ sị m na ọ ya eje Owerri next week. Ka ọ mara ego na na-agba ticket young shall grow. If you know some people problem ha bụrụ ego no mindset. That man Guamanasa that day be that fundraising. Mpolo gafe ego nedi na account wa hiti obara Jesus. Asat kemba sejeri ya. Mba saje that no but Wednesday. Oboro me ego nedi na account ya. Asat Wednesday. Ntie blood of Jesus. Onyu de ga de na account ya. Na asemu na o chori ije Owerri. Ka oje mara ego ne young shall grow je Abuja.
Young Shagro bụ nnukwu moto mana ọ luxurious. Ọ luxurious Young Shagro ka ị chọrọ itinye this boy. Onye bụ imetụ aka nkịtị imetụ ya na arụ na-ebe akwa. Ọ luxurious Young Shagro ka ị chọrọ itinye ya. Ka mini boss Young Shagro ka ị chọrọ itinye ya. Mgbe babara ya mba n'abalị si ya ọga. I beg you in the name of God. Ya jee chọọ ndị na-agba ticket. How can you hold such millions of naira? This boy na-anwụ anwụ. Ị na-eje achọ bọs ị na-ebook. Ọ bụrụ na ọ book bọs online na ọ chọrọ isi ụmụaka jee Owerri jee mara ego na-eji agba bọs. Air ticket from Owerri to Abuja highest 120,000. Ịgba nke mmadụ na-abụ 240,000. Asị m ka m gwa unu na ọ gwara m ife ọ gwara m ka m na-agwa unu. Ọ gwara m na erelizi ya yesterday na ọ chọrọ ijekwe bọs ọnụ. Ego dị na akwụfọ ego dị na akaụntụ that man Ikechukwu aha ihe ọ kpọrọ m due to security reason na onihe si wee dị mmadụ ekwu. Ego ọ kpọrọ m afa unu to na akaụntụ ya dị egwu. Ọ dị unimaginable for 24 hours. Adunu mana people ka tọrọ na-aga ego dị too much. Asị m ya Mr. Ikechukwu, I want to call him. Let me call him. Let me call the Mr. Ikechukwu ka unu nọ. Let me try to call him man ọgazi ọgbọ m na WhatsApp enweghị m nọmba ya. Ọgbọ m n'abalị. Let me find his number and call him. Ka nsi ya biko na eji m aha Chineke ayi ya ka yọọ ya together. Ka eje book o flight. Kpọrọ this guy jebe Abuja. Okay, ne nọmba ya ebe a. I'm trying to call Mr. Ikechukwu na WhatsApp kịta. Ka m si ya mara ebe emedobe. Ọ na-ring. Hello, sir. Mr. Ikechukwu, good afternoon. Good afternoon, sir. Okwulora na-ekwu anọ m na live video kịta maka agwa m ndị mmadụ na ndị ji ga-arapụgo gị na ịnatago n'ụlọ. Ọkwa eziokwu? Biko, oke, ịgwa m na ị chọrọ ije Owerri je mara ego na a na-ebuku Young Shagro. Nsị gị n'abalị ụnyaahụ Mr. Ikechukwu gị jee gbaa air ticket. Air ticket ga-ebu gị na that boy je Abuja is no more than 250,000 naira. Ego na ịgwa m dị na akaụntụ ga-achọ m ikwu ya na live video. Ya debara gị na Chineke. Buru achọ m latest tomorrow. Ka ọ bụ na unu nọ na Abuja ka ị sendịara anyị picture na video ebe gị na that boy nọ na Zenith Medical and Kidney Center Abuja biko. Okay, sir. Enyekwana mmadụ ego gị. Enyekwana m. Enyekwana onye ọbụla. Ọkwa ego a na-egbukwe mmadụ. Even inye m ọba Okwulora ọ ga-egbu m. Agbakwana bọọsụ je Lagos. Jebenu gbaa flight ticket mmadụ na-abụ gịnị ya jebe Abuja biko. Ije n'ụlọ ọgwụ a ga-enye unu accommodation unu kwụọ ụgwọ ya. Ị na-ajụ m ego na na-akwụ na accommodation dị. Nsị gị na ma ọ na-arụ n'ụlọ ọgwụ. Ọ na-iruo ụlọ ọgwụ agwa gị ego na-eji anọ n'ụlọ ọgwụ. Ego na ọbụla bụ ego a na-akwụ n'ụlọ ọgwụ ekwuo. Onwe ka o sigo n'ụzọ. Inye anyị evidence na ọgwụgo ayọbakwa ndị mmadụ biko. Ka afụfụ niile anyị tarapụ ị na anyị n'iyi biko. Ọkwa ịgwa m ego ole dị na akaụntụ gị mana nwere onye ngwa achọọ m ikwu ya n'ịntanetị biko. Ego ahụ bụ ego a ga-eji wee zọọ nwa a. Enwee nke fọrọ unu were ya nele onwe unu anya na ona isi eme biko. Biko, thank you very much. Ndị mmadụ na-ege ntị kene ha maka ihe ha mere unu. Ọhaneze nwe m nọ biko asị m Chineke na-abi n'eluigwe kwụghachi unu mmaji pụrụ mmaji. Unu agbalị ka ihe ọma unu o mere anyị. Ọ dịghị izi. Asị ọnụnube nwanne agbụla ọsọ. Ka egosiri dat na unu nnube nwanne nwoke. Andị na unu agbago ọsọ. Ọ bụ nwanne gị nwoke, nwa gị nwoke. Asị m Chineke na-abi n'igwe kwụghachi unu na mmaji pụrụ mmaji. Amen. Before m rapụ gị gaba o mma na ịdị busy. Ebe a nọ wee buru m bụ na ozugbo nsi na kọmpand unu pụta ịma na ị chọrọ idupu anyị. Nsị gị ga-edupu na anyị gị na abaje na-edobeda bọị anya. Ozugbo nsi na kọmpand unu pụta ka e buru m. Enwezi ndị na-asị na ọ bụrụ na vileji unu ka e buru m. Eziokwu ka asị. Ọwụ bụ eziokwu. Ihe onye ọbụla kwuru na ọwụ gị na my village ka e buru gị onye ahụ tụrụ asị. Ekene dị o sugodo ekwu n'ọzọ o to avoid distraction. Ihe ị ga-emere m nwa bụ Okwulora kịta enwe m BP anọ m medication a na-agba m so ihe ga-eme na obi dị m mma
bụ na ijere Abuja bukuo this boy ebuba ya ọ bụgodi na ego ezuru anyị tụọ ọzọ asị na Chinechere m adịgo mma na ọ naghachigo skuul ime ya ndị Igbo niile ga-adị happy ihe niile taa n'abalị bụrụ anwụnta biko mee ya ka ọ dịrị anyị niile mma ka anyị niile dị happy biko thank you, God bless you. Onerekwe mma nnukwu anya. Thank you very much. Ọkwa unu nụrụ ya enwenye nọ n'ịntanetị si na ọ bụrụ na ụmụaka ka ejide m na esi m na kọmpandụ ndị a ozugbo anyị si na geeti pụta ka anyị tọọ ọrait gbara pụba ka ejide m propaganda ndị ụmụaka na-ebuzi bụ na ọ bụrụ na ụmụaka ka ejide m. Ọkwa unu nụrụ onye nji ebia kịta ka o ji ọnụ agwa unu nọ na biya ka a nọ wee buru m buba n'ime ọfịa from ime ọfịa to camp. God bless you and Chukwu gozie. I'm delighted that I know with Chinechere, that young man from Umuaka in Imo State. And then I full condition here. This boy now got through a lot, but the good thing now, but also from being hopeless to being hopeful. From the village to Abuja, look at the leg. And now they couldn't give me surgery no. So you place number uncle. Your uncle ya neighbor. So I want to thank everybody who contributed. The good people of Omaaka, the good people of Nigeria, anywhere you are in the world. And you want this boy, the only child, he's the only child, Abi. Yeah. And this uncle incredible. For you need and when uncle one nefa. Because number uncle yeah, because case here the worst. It's obvious it's worse. I've seen more than 10 cases. This one is worse. Nah, be a man. When they must again at school, as very intelligent. I need to bounce back. When you are going to bounce back, bro. Anything money will find it. Do your bit, be a man, bro. Be brave. Remember your people, you know my cat. Remember the people of Imo State. Remember me as well. Akwikirichala ya bụ ihe onyonyo gị onye ụwa onye na-egere akụkọ ụwa m ịmara nletu anyị si eme ya deere ebumnuche gị otu isi hụ ya bụ ihe nke ikiriri ugbu a na ngalaba okwu ka anyị mara uche gị n'ihi na uche onye adịghị ya njọ daalụkwa gị na-eso eburu anyị esonye ekelekwa m gị na-asị gị jide ka iji onye asị ya jide ka o ji ịmara na nke o ji kacha mma ekpere mbụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụ gị na mbata gị na-etinyere gị aka n'ezi ihe niile nke ị na-eme gị taa bụkwanụ mbụ ị na-ahụ onyonyo anyị asị gị nnọọ onye gị na ya ka nọkwa bụ 042 Solex onye akụkọ ụwa nyere ọkwụkwọ efere mba ụwa ya mere ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi nwanne biko ọ bụ na Facebook na Instagram ka na-ahụ onyonyo a pịara m follow ọ bụ na YouTube ka na-ekiri ya bụ ihe onyonyo pịara m subscribe ya na mgbịrịgba anya n'akụkụ ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ nga na-ewetara gị n'ọdịnihu. Igbo ndị ọma njem ọnụ, Igbo mụrụ nze m ọzọ, ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma ise ngwanụ tụsara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na-apịrị maka na share button ya mara gị mma onye nke m udo dịrị unu.